Akwa aka ma nke a bụ maka ịkụlago ụlọ ọgwụ. Aka aka nke a bụ ịkụba mmadụ ọhịa. Agwabugo m unu ihe a na mbụ na adịghị akpọ ya Igbo. Ngekwu ya ugboro ole a na-akpọ ya Igbo. Kpọọ ya ka o si dị nụ, kpọọ ya ka esi kwesị ịkpọ ya. A na-akpọ ya Igbo, ọ bụghị Igbo. Ngagwa gị ihe ugboro ole akụzierela m gị asị gị weta mkpịsị odee na akwụkwọ nkụziere gị ya mana ịhụkwa m n'ụzọ sị m Igbo ndị ebe ọ bụ Igbo ka onye ebe kwa ọ na-eme eri oruo n'oyibo rachapụ ya ka ofe oge ụfọdụ oyibo nwa unu na-asụ odoyi dị m anya na-adị asụcha ya ọfụma anyị nwa na Ghana amamchukwu kere unu amambịa ndị nke ikpeazụ ahụ metụrụ m aka n'akara ịhụnanya tinyere m okwu na ngalaba okwu tụsara na m ozi amasịnyekwana m pụtawa n'ezi ụmụamadi na-echu Ụda nsọ